Igbo bụ Igbo, mma mma nụ. Ekene m unu, asị m ka echi ya zelu. Ee, anyị ji ohere a wee na-agwa unu na the 13th of December 2024, ọ ga-akpọtụ akpọtụ, ee, na the Cruise Bar and Restaurant, Kasua. Ee, anyị na-asị onye ọbụla were ọsọ were ije, kpọrọ ezinụlọ gị, ee, kpọọ nwanne gị, bịa na nwe obi aṅụrị, ee, maka na asị na your happiness is our concern. Anyị na-agwa unu na Ogene Ụmụeze Cultural Group of Africa will be there live to entertain you. Ee, eze egwu ogene na Ghana, Starboy Akparakụ na nwa, ee, ga-anọ live ime unu entertain. Ana m asị unu were ọsọ were ije, maka na ọ ga-akpọtụ akpọtụ na 13th of December 2024. Ee, na ọ ga-akpọtụ akpọtụ. Ee, nakwa ndị kwadoro nke a mbụ, ndị sponsor anyị na-akpọ Ogbuefi, ee, High Chief Ogbuefi Odogwu, anyị ekeneghị nwoke ka nwaanyị mma, onye ọcha bịara ụwa n'oji. Anyị na-asịkwa na Escobar Money ga-anọkwa there live. Ee, Escobar Money, anyị ekene ego Odogwu. Anyị na-asịkwa na Maluda Money, Charika Obi nwa, ga-anọkwa ebe ahụ live. Anyị ekene Odogwu Maluda Money dị Charika Obi. Anyị na-asịkwa na Chairman of North Citizen ga-anọ ebe ahụ live. Ee, Agbara Mbaise, anyị na-ekwu elu gị. Anyị na-asị na CEO of the Cruise Bar and Restaurant ga-anọkwa ya live. Anyị ekene gị, ee, ma ya bụ chairman, anyị asị amala gị mma. Ee, Choose Eze Gold Global, anyị ekene gị. Eze Gold, anyị ekene gị, ama nina ya live. The MC of the day, onye ga-arụ MC that day, ya bụ MC Original. Ee, bịanụ ka unu nwee obi aṅụrị, maka na obi aṅụrị bụ free. Anyị na-ekenekwa Igbo bụ Igbo, na-asị na mbọsị ahụ, don't miss it, because na ọ ga-adị kpọkpọ. Anyị ekene unu, na asị na the Cruise ka ọ na-akpọtụ na 13th of December 2024. Bịanụ ka unu nwere obi aṅụrị. Nwanne, ife ọbụla ị chọrọ na the Cruise, ọbụla ịfụrụ ya, ee, ị naba obodo oyibo, maka na nọdụ na Ghana, ee, ọ dọrọ na Ghana, ihe ọbụla ị chọrọ na Cruise, ị ga-afụ ya. Anyị nwere ụmụ nwa, anyị nwere ihe a na-eli eli, anyị nwere nke a na-anwụ anwụ. Bịa ka ị nwere obi aṅụrị. Ee, ekenekwa m unu. Igbo bụ Igbo, mma mma nụ.